Ndị be anyị, ekene m unu. Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ Ihe Onye Metere. Cheta na ebe anyị kwụsịrị bụ mgbe Nzeka na-akọrọ ndị be ha otu ha siri wee jee, o wee kwuo na Ọzọ Uruagwụ mechara mabata n'ime ụlọ ebe ahụ ya nọ mgbe ọ chọpụtara n'ezie na Ọnwụha chọrọ igbu ha n'eziokwu. Ozugbo Ọnwụha chụrụ ozugbo Ọnwụha chụrụ anyị ka o gbuo anyị n'ime ụlọ ebe ahụ, Ọzọ Uruagwụ wee tiere ndị ọ na-achị mkpu ka ha bịa nyere ya aka gbuo onye chọrọ igbu ya. Ndị Dagburu mechara jide Ọnwụha n'abalị ahụ gbuo, kpaa ya akpụkpọ, sie anụ ya risaa. Ọ bụ ka chi foro ka mụ na Ọnwụajụese, Ikebụọnwụ, Ọnwụka na Ọgụagbaka jekọtakwara na mbaraezi Ọzọ Uruagwụ mgbe ha na-achọgharị m ka ha mara ma m anọzikwa ndụ. Ka ndị Dagburu richara anụ ya mechaa ihe niile ha mere, anyị wee kelee Ọzọ Uruagwụ wee lọtawa. Ọ bụ otu a ka anyị siri jee. Ndeewonụ. Mgbe Nzeka na-akọrọ ha ihe ndị ahụ niile merenụ, Eze Ụzọmezie na ndị ọzọ nọ ebe ahụ n'obi ya ahụ dụnyechara aka n'agba were na-ele ha ka a ga-asị na ọ bụ ifo ka ha na-efo mana ọ bụ ihe mere eme. Eze Ụzọmezie si n'oche eze ya kulie gaa kwe ha n'aka n'otu n'otu were sị onye ọbụla nọ ebe ahụ na ihe ahụ merenụ gosipụtara na Ọnwụha Ọgụdịrị so Nwaọhịa na Okechi were gbu Ọhahụrụ maka ọ bụrụ na aka ya dị ọcha dịka o siri na-agọ na-agọ na ọ kaara inwe ndidi soro ha gaa n'agbara kama onye mmehie na-agba ọsọ mgbe ọ na-enweghị ihe na-achụ ya maka ọ maara na ọnwụ ga-egbu ya ma ọ bụrụ na agbara kọwapụta na aka ya dị n'ọnwụ Ọhahụrụ. Ọ bụ ya kpatara o jiri bido bido gboo chọwa onye ga-eso ya were nwụ. Ọ gwara Nzeka na naanị nsogbu ọzọ ha ga-enye ha bụ na ha ga-agba mbọ pụta n'ụtụtụ echi ka ha kọwaara ndị Alaukwu otu ha siri wee bụrụ isi kara aka na-ebu okpiri, ka ndị Alaukwu ghọta na na ya bụ Eze Ụzọmezie na ndị otu ha hụrụ enwe anya tupu ha agbawa ya akụ. Gbanịa na-esonyere m ka anyị chọpụtakene ihe mere n'ime akwụkwọ a bụ Ihe Onye Metere. Ndeewo, ka o mesịa.